Ndewo na ụmụnne daalụnụ. Ọ bụ m blọọlọ Nneka Ijelenze. Ọ bụ na mba United Kingdom ka m chọọ igosi unu ihe na-eme ebe ahụ. Ibidogo mebie mesibie ike, ibidobeghị bido mebe ka ọ dịrị gị na mma, ka uke gị ghara ifu, ka uke gị ghara ifu. Ngwa nezie n'anya, nee n'anya ka ngosi unu ihe na-aga kịta. Ọ bụ na mba United Kingdom ka anyị si wee na-ewetara unu ozi ọma. Ụmụnne, ibidobere mebe bido mebe ya ọsọ ngwala ngwa nenie n'anya. Abago ewo anya bịabago, anya bịabago ewo anya bịabago. Anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga. Anya bịabago, anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga. Anya bịabago, kweni ọzọ. Anya bịabago ewo anya bịabago, anya bịabago ewo anya bịabago. Anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga. Anya bịabago, anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga. Anya bịabago. Ndewo na ụmụnne ndị Igbo be anyị ekene unu ka ego unu mee ụbọchị ụka ọma. Anyị bịa ka anyị gụọrọ unu akwụkwọ agụmagụ nke Oriakụ Chiamaka dere. Anyị bụ ndị Igbo Class World. Ọ bụ na mba United Kingdom ka anyị si na-ewetara unu ozi ọma. Ndị Igbo, unu na-asụkwa Igbo, unu na-edekwa Igbo. Kpọta na ụmụaka unu n'Igbo Class World ka anyị kụziere fa ka anyị si asụ ka esi ede, maka na ọ bụ anyị maala nke ekwe na-akụ n'ịkụziri ụmụaka Igbo. Anyị nwere ọtụtụ ndị nkụzi nọ n'Igbo Class World. Biko geenụ ntị ka ụmụaka gụọ ihe ndị a, maka gịnị fa na-aga na Igbo Class World, fa na-agụ akwụkwọ na ya. Anyị bịa igosi unu ka anyị welite mmụọ unu elu, maka mmụọ ndị Igbo dara ada. Fa na-eche na fa adago, maka na onye ejirimara ya nwụrụ anwụ, onye ahụ anwụọla. Ya ndị Igbo na-ekoropụzi obi si na fa anwụọla, maka asụsụ fa nọzi na agbata ọnwụ na ndụ. Fa nọzi na-eru uju. Anyị wee pụtazi ya wee si mba, unu eruzi n'uju na solushon abịago. Anyị nwa bụ ndị Igbo Class World apụtago, maka o tegokwa erite egede anyị ji wee na-eme ihe a ka hobi. Ọ bụrụ taa ka anyị pụtara na Facebook a ime Igbo, mana hobi turnzili into gịnị class. Anyị na-apụta since gịnị 2009 ọ 13 years ebi ya. Onye mụrụ nwa dị 13 years, onye ahụ abụgolo grandma n'ihe ahụ. Maka gịnị? Onye dị 13 years na-amụkwa nwa ya bụ anyị abụgolo grandma na ihe nkụzi Igbo a. Maka ọ bụ kamgbe 2009 ka anyị pụtara na Facebook na-epromotu Igbo. Ọ bụrụ taa, maka onwe ndị na-asị na ọta ọ bụrụ taa. Anyị nọbụ na profaịlụ anyị na-eme wee kreetizie peji anyị, welie na-eme gịnị egwuregwu, welie na-eme hobi, meketezie hobi. Ọ bụ n'afọ gara aga ka anyị tinyezilie na klaasị. Anyị amabụrụ na a ga-etinye na klaasị. Now anyị etinye gị na klaasị. Ya bụ ihe inwe pashọn na ya na-anụ gị ọkụ n'obi, iji si ike na-eme emesie ike. Ofu mbọsị ọtọ nụọ ihe ịtụrụ anya, imekete volontiarin, ịnọkọta ụtọ ọnụkwa ofu ihe mara dutu inwe pashọn na ya, inwere mmasị na ya. Ya bụ anyị na-apụta na asịsị sụba Igbo, na-eme Igbo, welie na-egwu egwu. Kịta ọ pụgokwenụ na-egwuli egwu. Anyị ọkwa biznes ka anyị nọzi ihe a. Anyị emegidokwa biznes anyị ebe Igbo na Igbo amanwụ nkwa na anwụ ndị be anyị. Ndewonu. Oke nwa ga-agụrụ ụlọ agụmagụ, ọgụcha ojuo ụmụ nwanne faza na akwụkwọ Oriakụ Chiamaka dere. Ọ ya agụ ya, eji ya akụzi ihe. Nke a bụ nke ndị ọta akara. Ya bụ onye chọrọ akwụkwọ a, ya mee ka anyị mata. Ngwa gụọ oke nwa, gụọ ọlụfụ ihe nweta. ụlọ akwụkwọ. Okwu nnukwu ụlọ akwụkwọ.
unu na-abụ ga na-aza aza ihe o kwuru kwuo ngwa. Ụlọ akwụkwọ bụ ebe m na-eje mụta ọtụtụ ihe dị iche iche. Wow, gwakwuo na ya. Ụlọ akwụkwọ bụ ebe m na-eje mụta ọtụtụ ihe dị iche iche. Ihe m na-arụ n'ụlọ akwụkwọ. Ihe ndị a na-ahụ n'ụlọ akwụkwọ. Ọba akwụkwọ library. Ọba akwụkwọ library. Ume ụlọ akwụkwọ classroom. Ime ụlọ akwụkwọ classroom. Oke mgbe ị ga na-agụsi ike. Ebe egwuregwu. Ama egwuregwu. Playground. Na-agụ Ume ụlọ ndị nkụzi. Na-ekwuru ya n'oyibo. Ịma na ndị Igbo a na-azụ ikwuo na Igbo ikwuo n'oyibo. Ime ụlọ ndị nkụzi staff room. Blackboard, whiteboard. Blackboard, whiteboard. Mgbọ ojii. Ya bụ a na-enwezi whiteboard, na-enwezi blackboard. Ụgbọ ojii, ụgbọ ọcha. Ngwa Sharpener. Mpịa mkpịsị odee. Mpịa mkpịsị odee, sharpener. Buru ụzọ na-agụ nke Igbo, papa. Mpịa mkpịsị odee, sharpener. Mpịa mkpịsị odee, sharpener. Papa kwuo mpịa mkpịsị odee. Sharpener. Mgbịrịmgba bell. Mgbịrịmgba bell. Oche ndọkwasị desk. Oche ndọkwasị desk. Oche ndọkwasị desk. Desk. Oche chairs. Oche chairs. Akwụkwọ books. Akwụkwọ books. Kwụọ oke nwa aka. Wo ndewo. Oke nwa imele ọfụma. Unu furu na m. Papa kezi ị na-eme kezi. N'ọnụ ka njụ na ajụjụ. Ịchọzi ịgbapụ ọsọ papa. Ịchọ ịgbafu ọsọ. Chere ka ajụọ unu ajụjụ. Unu zacha ajụjụ unu fụọ. Ngwa papa nọrọ ọfụma. Nọgote dobe azụ n'oche papa. Were azụ gị. Ị nwere ngwa ka mkpụrụ gị. Ngwa na ịbatago oke nwa. Nene a sị na library ọba akwụkwọ ka m gwa onye ọsọ njụzie unu ajụjụ. Agịdịgba jide aka na ntị. Jide na aka na ntị ka unu wee nụ ọfụma. Ndewo na unu mere ọfụma. Ihe ejide aka na ntị ka ị ga-anụ ọfụma ma nne akụ ya mana ihe na-adọ aka na ntị ịdọkwa ofu. Ngwa nkwuo ọba akwụkwọ library. Ọba akwụkwọ library. Ime ụlọ akwụkwọ classroom. Ime ụlọ akwụkwọ classroom. Ama egwuregwu playground. Ama egwuregwu playground. Ime ụlọ ndị nkụzi staff room. Ime ụlọ ndị nkụzi staff room. Jide aka na ntị maka ọ dị nke unu chọrọ ime ndewo na unu mere ọfụma. Unu bụ obedient. Ụmụazị bụ obedient. Ka ha si eme. Negodi ka ha si eme. Wow! Neke ka ha si eme. Wow! Mpịa mkpịsị odee sharpener. Mpịa mkpịsị odee sharpener. Mgbarimgba bell. Mgbarimgba bell. Oche ndọkwasị desk. Oche ndọkwasị desk. Oche chairs. Oche chairs. Akwụkwọ books. Akwụkwọ books. Ngwa omego na azịza. Kpọọ ihe abụọ ịma na-adị n'ime ụlọ akwụkwọ. Agịdịgba nwa. Kpọọ ihe abụọ na-adị n'ụlọ akwụkwọ. Kpọọ ya ihe na. Ama egwuregwu. Kwuo n'aka. Kwuo n'aka ọ zọtara ya nnukwu n'anya. Ngwa kwuo ọzọ.
oche kwuo n'aka o kwutere o si oche ngwa papa nnekwu kwuo ihe na-abọ na-adị n'ime ụlọ akwụkwọ kwuo onye akwụkwọ buku kwuo nnu nwa aka papa kedu ihe ọzọ na-adị n'ime ụlọ akwụkwọ kwuo ihe ọzọ na-adị n'ime ụlọ akwụkwọ staff room bụ ebe kedu ihe ọ bụ n'Igbo papa kedu ihe ọzọ na-adị n'ime ụlọ akwụkwọ o nwere ihe ọzọ ịma ọkwa ikwuga akwụkwọ buku chie oche kwuo na aka ya o kwutekwala ihe nekwe mkpọnta nwa nekwe na obele nwa ọhapụ ihe ngwa oke nwa kwuo ịtọ ịmala ịtọ maka ịbụ oke nwa nwa bụ oke nwa kedu ihe na-atọ ịmala oche ndọkwasị mgbịrịmgba ihe na-akpabanye na oyibo maka ndị Igbo amazikwa Igbo ikwu oche ndọkwasị famaria ikwu oche ndọkwasị desk oche ndọkwasị desk mgbịrịmgba bel mgbịrịmgba bel ka ihe ọzọ na-ekwu ọba akwụkwọ library kụọ n'aka unu ga-eji nwunye m ahịrị okwu ya esi anọ m na ọba cheliteli ka agịdịgbakwu ma ahịrị okwu ana m agụ akwụkwọ o ji akwụkwọ m ahịrị okwu kụọ n'aka o si ana m agụ akwụkwọ papa nnekwu papa ngwa kwuo were ihe a na-afụ n'ime ụlọ akwụkwọ were eme ahịrị okwu ebe ihe o kwuru onye ọzọ papa o kwuru ihe tara akpụ o sịrị ana m agụ akwụkwọ n'ime ụlọ akwụkwọ ihe dịka okwu ntabi ile okwu oyilie nwa mee complex sentence ntụntụ nwa mee complex sentence ekwu n'ala o si ana m agụ akwụkwọ n'ime ụlọ akwụkwọ ana m agụ akwụkwọ n'ugboro ịtọ ana m agụ akwụkwọ n'ime ụlọ akwụkwọ ana m agụ akwụkwọ n'ime ụlọ akwụkwọ ana m agụ akwụkwọ n'ime ụlọ akwụkwọ ọ na-aka ngwa oke nwa m ahịrị okwu ndị nkụzi bịara ba mgbịrịmgba ka anyị jee na ọba akwụkwọ kwuegozi n'aka ndị nwa apụgo na gia ọ si ndị nkụzi bịara wee kwuo mgbalimgba ka anyị gaba na gịnị ọba akwụkwọ ndị nkụzi bịara gịnị wee kwuo mgbalimgba ka anyị gaba n'ebe ọba akwụkwọ ndị nkụzi makwa ihe ma ọzọ nwere ọzọ ịchọ mme anyị na-anọrọ na oche anyị nọrọ ana n'oche kwuo n'aka papa ogidi gbaa ngwa onwere nke inwe onwe ihe ịchọ ikwu ocheta ikwuo onwe nke icheta ngwa n'ofu agịrị okwu ma mee nye cheche ihe na-adị n'ime ụlọ akwụkwọ erike were uche jee na skuulu unu ị na-anya n'anya ihe abụcha ihe dịcha na skuulu unu iwere ekwu okwu were uche gaba na n'ime ụlọ akwụkwọ unu were uche gị gaba ebe a were uche gaba mpịa mkpịsị odee ya bụ shapina na a na-adọba ihe n'ebe nna m a na-adọba ihe na oche ndọkwasị desk papa si kwuo mee sentence omego ka ịchọ mma ọzọ imego ịchọ ọzọ papa ụmụazị agbanigo so anyị arapụfa ya bụ ndị Igbo ndị ọma na-ege anyị ntị unu anụgonu na ka ya bụ olu si wee gbuo abụọ ya bụ ọ ga-ekwekwa omume ọ ga-ekwe omume unu atụzi n'ụjọ nye ụmụaka amụkwa aka na mba ebe a United Kingdom fa na-asụ Igbo ndị niile mmapa na-asụ Igbo ya na ndị nne na nna fa na-asụ Igbo fa na-asụ Igbo amakwa m ihe ji nkịta ọnwụ ọ bụ na nwamgbe ike mara akpa isi ka ọ bụ na agụba adịrọ nkọ kedu ihe na-eyi unu egwu kedu ihe unu na-akụjalụ kedu ihe unu na-amalị jigijigi
kedu ihe unu jikwa na-ele anya nna unu ka ihe unu ji agọnarị unu emezikweni ọzọ ọ dịrọ mma ndị nne na nna ụfọdụ amaazị asụ Igbo ya bụ unu ga-ejisi ike kpọta ụmụaka unu n'Igbo klas. Papa ị na-atazi ọgọdụ papa? Mba. Ị na-abịakwa nke ndị asụ unu kedu ihe ahụ na-agwa unu ụmụ ike mbe kedu ụmụ onye unu bụ papa na Nwa arụ. Unu bụ ụmụaka onye nze. Ya bụ unu mee ihe jọrọ njọ isi unu bụ ụmụ ike mbe. Mana unu na-eme ọfụma kụọ n'aka ngwa tigụọ na anyị anabago ka unu anya nabago ewo anya nabago ewo anya nabago anyị bụ ndị Igbo ndị na-emi na nga anya nabago anyị bụ ndị Igbo ndị na-emi na nga anya nabago kwenye ọzọ anya nabago ewo anya nabago ewo anya nabago anyị bụ ndị Igbo ndị na-emi na nga anya nabago anyị bụ ndị Igbo ndị na-eme nganga anyị bụ ndị Igbo juru afọ ndị onwe anyị juru afọ n'asụsụ Igbo nke a na-asị kpa nganga n'ime onye nwe anyị na-akpa nganga n'ime onye nwe anyị akpakwa nganga n'ime Igbo maka ka Chukwu si ka anyị juru anyị afọ ya bụ ụmụaka sịkwa ka emesịa ka ọ bụ ngagawazianụ ndị Igbo be anyị daalụ ọkwa unu anụgo unu nụrụ ihe mere na ụmụaka ekwuchego nke fa pụọ daalụnụ unu mere nke ọma wee bịa nọnyere anyị unu kpọta ụmụaka unu n'Igbo Class World ebe a na-akụzi nkụzi ọkwa egwuregwu a ka eji wee mebe Igbo Class World a ọnọkọtara pụta ụtụtụ dị ya bụ ihe ị na-eme inwere mmasị na ya ị na-eme wute obi ọcha gị ị na-emekwana ya na ị na-emela onwe gị n'iji enwe obiọma n'imelite emecha enyi nwe obiọma ma ichekwanye na o nwere ihe na-apụta maka mgbe anyị bidoro ihe abụrụ taa 2009 ọ bụ 13 years ebi ya nwa amụrụ mgbe ahụ etogo ọ bụ ada m nwaanyị ka amụ mgbe ahụ ada m nwaanyị ka amụ 2009 ya ka m ji echeta eme ada echefu ya bụ ekene gagodili di m ya bụ onye melie ka o nwee isi maka ọ bụrụ na ewepụ ya ọma nwekwa isi maka gịnị ọnya nwakwuru mba na a ga-asụ Igbo bụ ụmụaka afọ Igbo ọ gbataburu m n'uche anyị nọkwa na-eme America I wanna go I wanna come you know me you don't know me yeah man ayomi nigga my nigga I say where you gonna go where you wanna go okay where say ọ bụ ihe anyị na-ekwubu esokwa m ekwu ihe ahụ ya bụ ndị na-eme mistake kịta afọ amatabere ya ka anyị ji asị unu bịa unu n'ozi ọma unu shi anya ka fa mata maka mụnwa sokwa mee nzuzu ahụ eso m mee nzuzu ahụ ndị amara m ihe m na-eme mgbe ahụ ọ bụ di m si m gbara ọgwụ m ọ na-arụ adịrọ m na onwe dị ka arụ si dị m chacha nwaanyị njiga na-asụli ya oyibo ma ọ bụ na-asụrụ ndị Igbo mana m asụnala ụmụaka oyibo ma ọ bụ afọ Igbo ọ bụ ya nwa meli Igbo Class World dị tata ma ọ bụ na ndị Igbo gbanwere wee sụbala onwe fa asụsụ eji mara fa ọ bụ di m melie ya bụ ekene gagodili ya maka ọgbara m n'uche ndị be anyị niile nọ na-ezuzu esokwa m na-ezuzu nke m na-esonye isi n'ọkụ esokwa m sonye isi n'ọkụ ahụ eso m weli isi bụ ala eji m isi wee na-aga ije ejibu m isi na-aga ije amara m ihe m na-eme mana kịta m nwetara onwe m wee sịkwa ka unu soro m wee nwetakwa onwe unu ya bụ itetekwa ụlọ taa ọ dịkwa mma a sị mgbe onye ji teta ụlọ ọ bụrụ gboo ụlọ emebiri anya osita dịba mma ọ dịba gboo ya bụ kụnyienụ
unu alalụzi n'ụlọ, unu ekazi na mgbe deenụ na anyị edemede n'inbox anyị na unu chọrọ ịbịa ma Igbo. Anyị na-akụzili ndị okenye ma ndị obere ụmụaka, anyị na-akụzili fancha. Enwee breakout room, onwe mgbe anyị mechiburu breakout room, anyị emeghe gị ekita. Onwe mgbe anyị mechiburu, onwe mgbe anyị na-akụzili ma ndị Amerịka, ya bụ ndị Amerịka kụnyienu, kedu ndị mba US kụnyienu deelu anyị edemede. Ụmụ ndị bi na US na-agụ egwu Igbo, ọ bụ ihe eji mara fa. Egwu Igbo ọbụla fa ma agụkwa ya agụ, mana ọ bụ ebe ahụ ka o bere. Fa mara asụ mana fa ma agụ egwu Igbo. Ya bụ kedu unu kụnyienu, ọ bụrụ unu gụcha egwu Igbo, onye ọbụla ga-agụnwu egwu Igbo. Ọ bụrụ igwu egwu Igbo ọ bụrụ ya bụ na ibulu onye Igbo, mba. Dibanji gụrụ egwu Igbo ọ bụrụ onye Igbo. Dibanji lee anyị abịabala, Dibanji lee anyị abịabala. Ọ gụrụ ya, ọ bụ onye Yoruba gụrụ egwu Igbo. Ya bụ ndị Igbo bi Amerịka, ụmụ unu na-agụ egwu Igbo mana fa mara asụ Igbo asụ. Ya bụ fa pas berekwa. O nwere nwatakịrị bịa wee kwuo okwu wee kpọlie ndị Igbo, ndị nne na nna sifa nka maazị m ka o sikwu onye etinyere m ya na peji m. Ndị mmadụ ụfọdụ gbara iwe, ịgba iwe ịma na ọnọdụ gị misteki gị chọọ dị ịpụta na ya. Ọ na-adị mma nkọ mmadụ ọnụ, to me criticism ọ na-adị mma, ana m like ya, criticize ya maka nchenji jos mme ihe adịrọ mma. Ọ bụkwa maka na ịbụ fan ma onwe onye na-abụ ya, ọ bụrụ fan mmadụ ihe onye ahụ mete ọ na-akụ aka, mba unu akụnalụ m aka ma mme njọ jos gwa m ya ị na-emetekwa ọfụma ma nke a imetezie. Ya ka eji criticize ndị Igbo na-asịfa ụmụ anụ ọfịa, ịbụ papa anụ ọfịa ma ọ bụrụ na nwa ga-ada asụ Igbo. Ụfọdụ agba iwe si na ọ dị abusive. Ọnọdụ mmeli o ji eme ahụ, o nwere kọndishọn mmeli of na ndị Igbo nọzi na age of extinction, and ọ na-emetụta ya ifuru na obele nwa ahụ ọ ma ihe karịa ọtụtụ ndị okenye ka na-asụkwa ya fa chọọkwa ịgbanwefanya. Ihe eji ama onye achọrọ ịgbanwe bụ igwu ya ihe ọ na-eme dị njọ, gbaa iwe n'ụbọgụ. O kwesịrị ka onye ahụ gbaa iwe n'ụbọgụ, o kwesịrị ka o jee nebele onwe ya anya, chee echiche. Ọ bụkwa ka m si eme enwekwara m ike mekwa gị agha uruo, mana ndị na-alụkwa icheche uche. Ọ bụrụ na sensị dị n'ihe ahụ ịgbanwee, ị nwere ike jee kene dị onye ahụ ekene si ya ihe ahụ ịgwa ma ọ dịkwa mma, ọ dị mma. Ya bụ ndị be anyị na-eme ọdịmma ndị Igbo, anyị na-eme ọdịmma ndị Igbo. Ya bụ ihe onye ma ya kọwalụ nwanne onye agha na nwanne, maka na igosi mmadụ ụzọ ọ bagokwela onye ọbụla n'ihe okirikiri. Ya bụ ụmụnna nwezuo akụ ilu ana eme nwata ka emere ibi obi adị ya mma, ụbọchị adịrọ mma. Ọ na-abụ ọtụtụ ihe na-emebi na be anyị, agụụ dị fada elinwuzi nri ọnụ. Ya bụ onwe ihe ịma nwanne gị ji ga-enweta ihe ịkụzieli. Ya bụ ndị be anyị na-agbapụtacha na-achọ ụzọ fa ga-esi wee kpata ihe olili. Ụfọdụ na-abịa na-edo iru mba UK, ọ bụ UK ka anyị nọ. Ya bụ anyị kwuru okwu visa na mgbe gara aga sponsorship, mana ya bụ ihe fiala arụ. Ọ bịa dịka anyịnya na-agaba n'anya aga, anyị wee gbara ọgwụ nwụọ. Ihe anyị ma kịta bụ na student visa bụ ihe na-aga ọfụma ka ndị shọ. Ya bụ mmadụ enye mmadụ connection ma adịrọ shọ nke sponsor ahụ. Anyị esiga na n'imi chọọ ọnya anyị gara ije dị na ya. Ọ bụrụ ka m gaa anya wee welie, maka na anọ m ebe a nchọ ọlụ. Onwe ndị na-eje ọlụ na-atọ ịnọ isii, onwe ndị na-aga ịgacha nke efi gaba nke mgbede, ọlụ dị ebe a. Ya bụ ọ bụrụ m na-achọ ya bụ ka ndị gaa ọlụ, ihe m ji achọli ya bụ ka ọ dịrị ndị be anyị na mma, ka m ji wee chọọ ọnya si ya na n'imi gagharịa kpọọ ekwentị dị na ya gaa ma ije dị na ya mfu na ọbịa si ike. Ya bụ unu ya akwụsịnata isekesi onwe unu. Onye nwere ego ya mee student visa, ọ bụ ya na-aga aga mana ọ galala ọnụ. Ya bụ ọdịmma ndị Igbo. Onye ọbụla gwa nwanne eziokwu ka ọ ghara ijefe ụzọ. Ọ bụrụ ịbịakwara anya ikwuchi okwu ịrapụ onye ahụ ọ na-adagharieli,
ọ bụrụ isi desert bịa na-aga n'ịkpa tacha afụfụ dị na ya ṅụchaa amịlị gị ịma ngwa nwanne gị na-esikwe n'ụzọ ahụ na ụzọ ahụ adịrọ mma igbe ya nkịtị isi anya ji ete afụfụ ịta mba ịta afụfụ ịma nkwe ka ndị ọzọ taa anya o nwere anyị na-emekwa matchmaker bụ nya bụ ijikọta di na nwunye ndị chọọ ịnụ di na nwunye maka gịnị ndị be anyị gbasacha ebe niile fada afụzi onwefe anya Igbo gbasaa ebe niile nya bụ ọ bụ na online a ka a na-afụkọrịtakwa nya bụ ọ na-awa ọkụkwa ịchọọ di na nwunye anyị ga-advertise kwa gị nya like mee gị ka amalị gị na ịchọ di na nwaanyị ịkọwa onwe gị kwuo na-ekwe ịbụ na ịnụbogo nwaanyị kwuo ọ bụrụ na anyị mụtabugo nwa ikwuo nwunye gị ọnwụrụ anwụ ọ gbasara agbasa ikwuo maka onwe ndị ada ekwukwe ikwuro ihe achọpụta ya n'ikpeazụ ọ bụ ihe dị njọ ọ na-eweta mgbasa ozugbo ya bụ ihe ịchọbara chọlidi echọta ya oluzie ka ọ tọba gị ụtọ onube inu ifuru na ọ dịrọ mma maka ọnwụ ihe onyonyo anyị wọchị nwaada ọ mụrụ ụmụ na-abụ onye ga-anụ ya ụgwọ akwanye ya ọ gwara ya bọsị a na-agba akwụkwọ ka ọ gwara ya nke nwoke ahụ jụrụ ajụ ọ sịrị mba na ọma nnụzikwa ọ gbara ọsọ o nupụkwara isi nke nwaada ada na na-ebe akwa na-ebe ị na-ebe ka onye bịa nụba gị ọ bụrụ na ị gwara ya o nwee ike ọ bụkwa na ọ laiki gị o nwekwa onye ga-alaiki gị ya bụ na ị mụrụ nwa bụrụ na imere ajọ ihe ọ ka mma karịa onye na-ewepụ ya bụ imeli ka ị ga-eme imego ka ị ga-eme ya bụ o jere mụọ nwa na-abụ onye ga-arụzi ọgwara ya o mechecha ego mee ihe niile mgbasị agbamakwụkwọ ka ọ gwaziri ka a chọpụta nwoke jukwara ajụ nupụ isi ịma na ụmụ nwoke na-enupụ isi maka fụtara anya ihe adịrọfa mma ada ayọtakwafa ayọta ọ bụrụ nwaanyị ihe ayọta nwunye eziokwu ka m na-agwa gị ama m ihe ụmụ nwoke na-eme malị nke ụmụ nwaanyị na-eme ifuru nwoke isi asị ma ọ bụ mee ofu ihe ọ chọrọ ọ chọpụtara anya lifetime something ọ ya arapụ gị ama nyọta ya biko ada ayọtakwa na biko ada ayọta na biko ọ bụrụ nwaanyị ịnwe ike ịyọta nwunye ama m ihe ụmụ nwaanyị ga-eme nke ụmụ nwaanyị na-eme bụ ihicha anya ịnụrụ ya jee nuo nwaanyị ọzọ ịbịa nso ọnwụ gị ịbịa nso na-eme malamala ngwa ka ayịba anụ ozi gị ka ayịba mma na-emete gị mma enye gị ego nyọọ gị na ọnwụ gị ịmala ihe onye ịnụrụ ịgbati aka onye ọbụla gị na ya mechie oyi ịnụrụ ya mbụ nwaanyị ka isi ga-egbuchi enyi oge nwaanyị na-aga aga nwaanyị nọ na disadvantage n'elu nọlụ n'ala ụmụ nwoke ka wee nọlụ na advantage ịbịa nnọọ gbuchiche enyi oge ịma na chukwu sisi ji ụmụ ọnwụ baa ụba n'ọdị na nwunye ma ndị omenala anyị bụ na nwoke na-achọta nwaanyị tupu anụọ di na nwaanyị ọ bụ nwoke ọ bụrụ advantage bụ ihe ahụ ọ advantage ka fanọ ọ bụ nwoke ga-achọta nwaanyị kwuo okwu asị ka anụba nwaanyị ga-afụ onye ọ laikcha na-eni ya anya na-alị ya anya ọ na-agawala ọnwa nsị ahụ ọnwa nsị abịa onye ka anyị jisi ihe agbanwego kịta ụmụ nwaanyị na-abịa promotuzi onwefa anyị promotu onwe nụba onye ahụ ọ ihe chukwu kwuru ka ọ na-eme ịnụba onye ahụ itekikwenye for granted si na ọ dị desperate wee bịa promotu onwe ka ịnụbịa na imenye ekwelie mbakwa ihe love ya ihe cherish ya yes maka o nwere na ndị mba n'ọzọ ụmụ nwaanyị ọ maka na ndị Igbo be anyị ụmụ nwaanyị na-edebe onwe fa ọfụma na-edebe onwe fa du ụmụ nwaanyị ndị ebe ọzọ fafụkwara ajụ fa na-achụkwa nwoke fa emeeli gị aka ma ọ meeli gị anya and ụmụ nwoke adịghị resist nwunye fa na-abịaba ma fafụkwara ihe chaba afa n'anya ya bụ ịnụọ nwaanyị na o promoturu onwe na ọ pụta si na ọ chọ i wee ghara ime ọfụma ị ghara ime ọfụma si na amamihe ị ga-akọzi iji mee ụdị ihe ahụ maka na ọ dị desperate ịbịazịa wee narị ya nje afịa ịnụchazi anya wee mebe ajụ ihe mebezie ka o si masị gị nekwe gị nee gị na ọnwụ gị ya bụ ọ bụrụ na ị chọrọ ịnụ onye ahụ ịgba afọ 40 dana ịnụchi ya mebe ka o si sọ gị kedu ihe m ji akọla akụkọ a o nwere onye anyị machiri last year o nwere nwaanyị promoturu onwe anyị machiri last year nwoke wee nụọ ya
fana abụ nọkwa obodo oyibo fana abụ n'obodo oyibo nwoke nụọ ya and ọ gwakwa nwaanyị eziokwu na o nwere ofu nwa dị 18 years ọ gwa nwoke ahụ eziokwu o nwere ofu nwa dị 18 years and ọ gwara ya na ọmamụzi nwa maka na gịnị ofu nwa ahụ ka ọ bụ ihe si elu ya na di ịma na ụmụ nwoke igbo ndị igbo achọrọ ịdị na-esekpugheli ofu nwa atara m ya ụta enyeli ofu nwa ọ na-ajụ chukwu ajụjụ ọ bụ ya bụ chukwu na-enye nwa ọsịmanya na ọma ndịkwa na-esekpugheli ofu nwa emego 7 years ọ na-asị ya mụọ nwa ọzọ okwere amụ nwoke wee gbanarị ya o wee nọziala onwe zụba nwa ya elugo 18 years oluo last year anyị promote nwaanyị ahụ ọ bịa sị na ọ chọ di na nwaanyị anyị promote onye ofu nwoke nọkwa obodo oyibo maka nwaanyị na obodo oyibo wee nụbịa ọ bịazịa nwoke ahụ bụ onye na-asịzi asị n'afụgo ọ gwara ya na onwe bugokwe nwaanyị nke ya ọ gwara ya o wee nye maka ifuru ụmụ nwoke na-edresị ọfụma na-ete pawuda na-ete panketi ifu nwoke bulu pawuda koo n'onu o bụ ngwongwo ụmụ nwoke ekwere mmete ụmụ nwaanyị ekwere mmete onye efulu nwoke bulu pawuda koo n'onu o bụ ngwongwo ọ bụrụ na ya na-adị na-emete onwe gị mma na-eleche nleche na-akpacha mkpacha ma ifu ụmụ nwoke na-ete ụta njele na-akpacha mkpacha too much ta bụ ngwongwo nwoke na-akpacha mkpacha na-eme nnọọ yọngi na-eme nnọọ guy nya na-eleche nleche ọkwa nwoke ọ na-edresị nnọọ fine mgbe niile 24 hours nya na-eme ka onye ka dị yọng ọ dozikwa yọng ọ dị maka nwaanyị ahụ dị 40 ọ dị ka 48 ya na onwe ya dịkwa 50 I think 50 something kwa ọgwa akwa nwaanyị a na ọnụbugo nwaanyị gbasa nwee nwa na-abụ ma nwaanyị gwali eziokwu ọfụzi na nwaanyị alove gị ebulu onwe ya tụkwasị ya o wee reveal nke ahụ and mgbe ahụ ọ na dying minute a na-ejezi ime ego ike gwu nwaanyị wee collapse obere wee mechaa nwetakwa onwe ya ọ gwa m ya nsị ya ebe ọ bụ na fa agbasago gị gazi anụ n'iru ọ gwakwala ya na nwa bịakwa ewelu nwa bịara arapụ n'ofu nwa ọ mụrụ andị ka nwa ya dị 7 years ka dị gbanarịrị ya oke nwa bịa meghela adanna be anyị ụzọ mgbe ọ gwachakwa anya okwel amem ka ihe na-ekwel amem emechakwa evajekwa enu di na nwunye ahụ gbaa nkwụ mee ihe mecheche abịazie maka nwoke a bi na Spain nwaanyị nke ọzọ bi na Germany maka Germany bụ ebe ka mma karịa Spain ahụ Germany bụ ekonomi fa dị mma ma social fa ma ọtụtụ ihe ka mma karịa Spain ahụ Spain bụ ọ dịkwa mma mana ịmaga ihe dị mma nke ọzọ ka mma ihe na-abọ dị mma nke ọzọ ka mma osolu nwaanyị akaba Germany nwaanyị mechie tinye ya n'ụlọ ya na ya bizielu n'ụlọ na-anụzi di na nwaanyị ozugbo o nwetago ọrụ maka na Spain a na-achọ ọrụ achọ tupu enweta a na-enweta ọrụ mana a ya achọ obere so nwoke a na-alụzi ọrụ bụrụ ego ihe na-awụnye n'akpa nwaanyị na-esi nri na-ebupụta na-esi nri na-ebupụta ihe niile na-eme nnọọ ka nwa ya zi nya bụ nwoke ewetanụrụ ihe a sị na ọrụ ya bi fabili 7 months ka going to 1 year ọ sị na nwoke ahụ ewetanụrụ ego nri nyanwa na-esi na-ebupụta na-eme ihe niile nyanwa na-eme nwoke etili na ego obi ka gị ị na-eli inye nụrụ oyi tụnụrụ arụ ha o nwekwa ka ọ dị ụmụnne chikwale na ihe a na-edebe ọ tụnụrụ arụ ọmakazi na nwaanyị lovuziri mekili onye lovuzia gị iteke ya for granted ọma nkwekwe o si na oneketa na ihe kazie njọ bụ ọ bụọ dị na ọ na-esi nri ebupụtelu nwoke esiri ya dakụda emie mma na-adagharịkwa ma ndị na-edina ya ha ọ bụọkwa na obere ihe ndị be anyị anụjukwa m ntị maka na ọ na platfọm anyị kafa n'ụdị na nwunye and unu na-abụ n'obodo oyibo nwere onye nọ n'ụlọ unu wee bụrụ nkọsa bịa
unu gbara ọgwụ unu nwụọ maka na unu ekwesịrị ịbịa na-ebute nkọsa ka anyị na-akọsa nkọsa ebe a. Ọ sị na ihe gwụziri ya ike bụ na ọ fụrụ nwoke ebe ọ na-akpọ nwaanyị ọzọ nọ n'ụlọ mana vidio kọl, ọ bụrụ ofu, ọ bụrụ ịbụ, ọ bụrụ ite, ọ ya nwaanyị pa na-eme lọv na ọ na-asịchakwu nwaanyị ahụ ya gbara ọtọ. Nwoke ahụ bụ oke ọkpa ịkpa na-agwa ofe, oke ọkpa ịkpa na-agwa ofe. O jedute yọngi nwaanyị onye du yọng wee ya na ya na-akpakọrịta ụka ma mma ọnya ka ọ na-achịnyezi ego ya wee na-elichezi ego nke nwaanyị nke ọzọ dị 48 nwere nwa ya na nwa ya bigwe. Nwa ya na-afụkwa ihe na-eme na iwe na-ewezikwu nwa ya nwoke o. Nwa ya nwoke ahụ na-ewe iwe ma mama ya ebidogo webe iwe maka ịmụta ezigbo nwa ọfụ na mudu gị chenji. Ọ ga na-enwekwe mwute o. Ọ na-afụ na mama ya na-enwe mwute nnekwe dị ọnụrụ and before mama ya eje nụọ dị ọzọ ọ gwakwara ya, ọ gwara nwa ya nwoke ahụ ifugoni na papa ga-ekwezi abịa na ihe sekwela okwu na ihe mee na misteki na nke a na nke a kwucheche otego nnọsọ m na-ekwu ya ilugo 18 kịta ịmala ihe ị na-achọkwukwu nnụ nwaanyị na mma anụ di. Nwa ya ahụ si ya nụọ di na papa m ekwezi abịa, kedu ihe ị ga-emekweni nụọ di? Nwaanyị ahụ ebulu di nụọ ee ka di mama ya nụnwa wụbata n'ụlọ bụ intruder maka o mere ka di ọ wụbatazi ya na-eme ụmụ ihe ahụ na-akpọ ụmụ nwaanyị yoli na-akpọfa na vidio kọl. Ịbịa ịnụ nwaanyị ịnụọzi ịchọba ndị yoli na-akpọfa na vidio kọl bụrụ ego gị na-ebunyezifa. Nwaanyị a na-echizi ọnụ n'ala na-ajụ ikikere eze wee na-azụ gị nri dulu gị tibe n'ụlọ na-akwụ ma ụgwọ ụlọ, akwụ ụgwọ mmiri, akwụ ụgwọ ọkụ. O nwere nke isi ka imenwuo ka ị napụ ya ka ị napụ buleti ijos gbaa ajọ wee na-eme ụdị ihe ahụ ị na-eme. Ọ jọgbukwala onwe ya. O meketezi nke kaziri njọ bụ nwaanyị yoli ahụ ọ na-akpọbanye ọnọkata ọsị agba ọtọ ka anya tụgharịa n'iru nwaanyị nke ọzọ ma n'iru nwa ya nwoke dị 18 years. Hey, nwa ahụ dị 18 years yọọ mama ya ka ọ kụpụ nwoke anya mama ya na-eji esi anya nyarapụ ha agwazi anya ọsị akwa isi na ịma mmụzi nwa na achọ m nwa m. Kedu ihe akpali okwu ụka bụ mbọchị ụtụtụ ụka akpala akpa isi ka eji ekwu ya. Nwaanyị gwa gị na ọma mmụzi nwa ọkwa ọ gwa gị ya isi na a ga-anụba na inwego nwa na-abụ gị elugokwu 18 19 20 nke inwekwu nwa na-abụ ka ịtọ inwe nwunye gị gbasara agbasa andị ọ kọnetikwali atọ nwaanyị ọfụ falaikicha anya. Nwaanyị ahụ nọ Germany na-ese ndichelu ụmụ ya nwoke ego. Nwaanyị anọ Germany ka i wee fụ ka obiọma ya siri ya na ụmụ nwoke a na-akpakọrịta ụka na-emekwa ọfụma o bulu ego na-asụkwafa na-emetefa mma maka nwafe agbasago agbasa. Ụmụ ya ahụ laikikwali ya o si papa nụba nwaanyị a na ọ dị mma. Onwe onye a na-enye ego ka ọ jụ mba itinyere aka na akpa mmadụ were ego ya bụ ụmụ ya ọ na-emeta ụmụ nwoke a mma. Mgbe a sizi na ọsịa ọ ga-amụzi nwa ọkwa m na ọ na-achọ onye ga-amụ nwa ọsịa kedu ihe anyị kwuru ọkwa isi na inwego nwa nsị na m enwegokwu nwa ka anyị chịkọzie bụrụ one family ichita nwa gị nchita ụmụ m anyị nwụkọ onye ọnụ onye anyị nwere ịtọ nwa ofu ọ bụziali ya bụ na anyị nwere ụmụ anọ anyị na-emebi anya fa niile abụrụ nwanne. Kedu ihe ị ka na-achọkwa isi na ị na-achọ yoli ka ga-amụkwa nwa? Kedu kwana ọkwa anyị kpachara akpa ụka akpala akpa isi ka eji ekwu ya kekwana ihe iji wee je na-ejekwe nka ihe o mezikwa abụra nwoke ahụ ejebe ọlụ fe buru ngwongwo ya niile jedoba na parking store mgbadala jedobia ọpịa bel asị ya jee buru ngwongwo gị ka ijos pụba ebe so gị tinye isi ịbatazina n'ụlọ. Ọnya bụ na okpo mme adọkagokwa akwụkwọ ọ ka mma na nwoke ị ga-eje kenebe chukwu gị sef ifu nwaanyị ahụ ị na-akpọli ya isi ala maka ihe eji amanye mmadụ mma n'afọ ma ọ bụ nye gị poizin nya nwa na-esi nri ahụ mee gị ofu ihe ịmaga ị na-alala ụla n'ime abalị odo gị apa nya bụ ekpechezie anya ibugola apa ka ị na-echeta alụlụ a na ịlụrụ
iluo ije kene nwaanyị ahụ na ọ bụ ezigbo mmadụ, o nwere ihe o mee gị, ọjọọ si nnọọ bụla akpa gị chịkọrọ akwa gị niile ma shuu gị ọ chịkọrọ akwa gị niile ma shuu gị wee jedebe na pakin stọọ dị n'iru ụlọ. Ịmago a na-abata iru ụlọ, onwe a na-enye ndị mmadụ pakin stọọ ya bụ ka ngwongwo ghara iju n'ụlọ gị, ka o nwee ebe ị na-apaki ihe ndị ide yuz kebe ma oche ma ọchịa ma ọsịrị ya a na-edebechi ebe ahụ, ma ihe ndị ị ga-eshipụ ụlọ a na-edebechi ebe ahụ. Ya bụ nwaanyị a na nwa ya ebukoziela ihe anụnwa jee dọbali ebe ahụ, ọ nata ọlụ tụnụrụ arị, ọ nata ọlụ asị ya n'ezi ebe ngwongwo gị dị ịbata na n'ụlọ ajọs nnọọ galigali je kpọgheli enye bupụta nekwuye ịmala ebe ị wụrụ arụ ijechila akwa gị. Ọ bụkwa ihe ka gị mma maka imere ajọ ihe adịrọ mma. Ọ bụrụ na nwaanyị abụ ajọ mmadụ, aida na ọ manye gị mma n'afọ ma na o nye gị poizin, maọbụ na o were ihe kụwapụ gị isi, maọbụ na o nyere nwa ya nwoke ga ahed ya kwụọ gị dugaduga maka ịkataga arụ. Nwa ya toro ogologo buo ibu, nwa ya ahụ toro ogologo buo ibu, ọka akwụgo dugaduga. Ya bụ ilu ije kene Chukwu kenekwa enye na ọ bụ ezigbo mmadụ. Ya bụ ihe mmụta dị na ya bụ ịchọrọ mmadụ ije gbuo mmadụ oge ma ọ bụ nalụ mmadụ ihe ifuru na ichiti mmadụ ichiti dokwe nwaanyị ahụ okpelu ga-ekpele ọjọọ ọ ga-eso. Ọ bụ ihe jọrọ njọ ndị be anyị. Mma arapụgodo unu n'akụkọ a na-akọrọ unu maka ọrọgotego. Mma arapụ unu ihe nchọ ịgwa unu ọzọ bụ na anyị bụ ndị Igbo Class World, ndị na-akụziri ụmụaka Igbo kwa Satọde na ụka. Ọ bụ na Zoom online. Unu ga-ejisi ike kpọta ụmụ unu ma unu onwe unu ma ndị nụrụ ndị abụrọ ndị Igbo. Unu ga-ejisi ike kpọtafa, unu bata na Zoom, anyị enye unu linki, unu bata, unu ga-afụ ụmụ akwụkwọ dị iche iche si na mba dị iche iche bata. Unu ga na-afụfa na-afụkwa ndị nkụzi ashiala unu ihe a ga-akụzi a na-akụzi, unu na-afụkwana n'anya wee na-ekweli. Ya bụ unu shia vidio shia na ya, unu shia anya ka ndị na-amara amala, ndị na-ekwere ekwelu, ndị na-ama jigiji kwudosie ike, ndị na-esonye isi n'ọkụ ka fasokwute. Akwa ngwala unu na nsosonye isi n'ọkụ, mana kịta amagolu m ihe wee sị ka olutu unu ka unu wee mala. Esokwana m sonye isi n'ọkụ ahụ, esonye mie nke adịrọ mma. Anọ m na-esonye isi n'ọkụ, amara m ihe m na-eme. Ọnyanwa mgbe m ji mata ihe m na-eme ka m ji ma na-ejiri ga ya eje obodo oyibo, na ọ bụ ndị nọ n'ụlọ na-eklem ka e wee si na fabilong. Ọhịa ha na-eklem ka e wee si na fabilong. Onye achịtara aja ọ na-eklem ihe ọbụla si na ọ bụ ifuru onye Igbo amara asụ Igbo, ọ nọ n'ala Igbo jos chaala onye ahụ na ọ na-ebi ndụ adịgboroja, ọ na-ebi ndụ feki maka ọ makwa ihe ọ na-eme. Na ụmụaka mụrụ onwe nke nshi ala ọga Imo ọbịa meva interview, ọbịa na UK ma mafa bụkwa onye ọcha for that matter. Mana onye ndị Igbo mụrụ nwoke na nwaanyị bụ ndị Igbo fa amara asụ Igbo fa anara anụ ọ bụ onye ka anyị akọrọ nke ahụ? Kedu ebe anyị eje wee kpebe ikpe nke ahụ? Kedu ebe anyị eje wee kọba nke ahụ? Na mmadụ ji aka ya na-enyi onwe ya na na-ekpochapụ agbụrụ ya nwoke, ọ bụọkwa na nwaanyị ịma nọ onwere ebe soli ya bụ bie, ma nwoke gị nwa nọgidegba a na-ekpochapụ operation wipe ya generation ịnọlụ na-ene anya. O nwere ka ọdụ ọ bụrụ ihe mara mma. Ya bụ ka anyị nganata na akwụkwọ njuọfịa jụgo ndị Igbo. Akwụkwọ njuọfịa ị na-aba n'ime ọfịa, akwụkwọ njuọfịa jụọ one aka isi gaa na-aga ka ndị mmụọ furu ụzọ, one aka isi gaa na-aga ịma nne anya n'azụ. Inwe lọk ifu mmadụ ọma gị ụla ichighe azụ, inweghị lọk iyi akpafu. Ya bụ unu nwee lọk na Igbo Class World pụta wee bụrụ ọla na-ama unu. Ụfọdụ na-ewe iwe si na adị rude. Kedu ihe ịchọ ka mmadụ mee? Ke ihe ịchọkwanụ ka eme ọka a na-amụ amụ na-akụ aka? Ọ mmadụ na-eme ihe jọrọ nji mụba amụ kụba aka ọ ka isi eme? Imebe na ahụ ịmakwa na ị dabara adaba na ibu kawọd ibuli ede. Onye mee gị ihe ị ga-agbalụ ilu wee gwanye okwu na o mekwa ihe adịrọ mma. Ekpedokwezie atọbakwa mụlibakwa amụ. Ọ bụrụ ka esi eme, ọ bụ onye mee gị ihe dị njọ, onye na-eme ihe dị njọ ị na-akụ aka, ị na-akụkwa aka, ị maa na ịbụ pretenda.
ị na-akụ aka ịdụ dangerous and ị ga-eme ofu ihe mmadụ aghọtara ma mmadụ kpasuo gị iwe a na-ewe gị na-amụ amụ ịdị dangerous. Ndị be anyị ọ ga-emesi onye Adanna ngwa nke emesi Adanna be anyị ka emesịa ndị be anyị ka ọ dị na mgbede unu pụta Igbo class word unu ga-ejisi ike unu support kwa Igbo class word a support one ya onwe ndị ga-aga abịacha unu na-eji ata isi ewu ata nkwobi taa isi ewu ihe a bụ ihe ga-abala anyị niile unu bala ụmụ unu ga-eje taa isi ewu spendi ego kara aka pụọ nyụpụ ya na nsị one day mana nke a bụ ihe ya dị okpu tọrọ okpu. Unu ga-ejisi ike sọpọtụ Igbo class word sọpọtụ ọfa na-achị ya ihe ma financial maka o nwere ndị bụ prọfesọ ndị volontia na-akụzi Igbo a. Unu furu ụlọ ọmịiko ụnyaa nwanne ụnyaa ka ọ bata n'ụlọ ọmịiko bụ prọfesọ ọ na-abata bịa na-agwa ndị Igbo okwu o so n'Igbo class word ọ bụ prọfesọ n'Igbo. Kedu ihe a ga-eme? Anyị emotivate n'ifan kafa wee nwee ike ka mmụọ mmadụ ghara ịda mba maka mmụọ mmadụ daa mba anyị niile bụ ihe na-efu efu. Ihe abụọ ọdịmma ndị Igbo ọdịmma ndị Igbo ka anyị kwụrụ ya onye agha na nwanne ngwa ka emesịa